Unu anụgo na after the incident of UBA na Lagos Island bụ Balogun, another incident of a fire happened again na Mandras, touchgasị many building. Do you understand me? Ọ ya bụ mfụrụ ife anụ nwere chete m ife mere m na 2019 stroke 2020 January, the same issue of this ọkụ. Ka m kọwalụ gị ife malụ, and ọ bụ na ị na-eforo m ebe a, ị ga na-anụ sometime onwe ka m si enye ife gbasara financial issue, o tinyere ọnụ na financial issue, ya anụba ebe ọ ya mpụta na m agwa gị na ndị oyibo say that na don't put all your eggs in one basket, and ndị Igbo pụta say that na akwụrụ ofu ebe were ekele mmanwụ, ọtago nọ nkwalị ka ejere nwa mkpi. The reason why I want to put up and one am because of the kind of country I'm gonna about find the low. Why? You understand? Now, if I'm in a Mandaras, no Lindo that go useless. Like if I'm in a 2019 to 2020, when you're born on a Balogun knows what I'm saying. Do you understand? A lot of people are surviving or for Balogun 2019 to 2020 na Balogun, and the majority of them bụ ndị Igbo, because many ndị Yoruba nọ n'ime afịa sometime ọ bụrụ nye m ka nle nya nke a na-akpọ ọsọ afịa. Do you understand what I'm saying? Now nke a kịta mekwele na Balogun na Mandras wee jidekwa a lot of ụmụnne m na gị na-abụọ. So many of them nwegasịrị warehouse na Mandras, especially ma ndị nọcha na Balogun. So many of them warehouse na Mandras. Now if I am or web on n'abalị, and so many of them ewepụtara ma ọ bụla pin similar something mere na Sokoto Road. Eduzi onwe gị, ọ bụzi na o nwere n'ime ndị people ka lechachara afịa. Ịma na ka ndị Igbo, a lot of ndị Igbo anyị si egwu bụ oletọkọkwala ego niile, olezie nke dị na shop nwere hope na ọ ga-eji na-eli nri until afịa ọfụ abata. Follow me carefully. Olechaa na afịa na wee jebe China maọbụ jebe Turkey maọbụ jebe Vietnam maọbụ jebe Indonesia, do you understand, maọbụ gaba Hong Kong maọbụ gaba Thailand maọbụ gaba Korea or Japan for business. Now olechaa na afịa ahụ wekọrọ ego, ihe o ji wee nwe hope bụ na afịa afụ fọrọ afọ na ọ ga na-eletelele obele ego wee na-sustain ngodogo onwe until afịa ọfụ batakwazi akpa afịa ọfụ erezitekwa capital. Now somebody like that kịta na ọ bụ na something like this mee kịta na Mandras mee ya affect na ọ kajechara afịa. Do you understand me? Afịa wee bata na wee paaki chaa afịa, ihe a wee mee. Kedu ife ọ dị ka that person ga-eme? Kedu ebe ọ dị ka ọ ga-ebido? Ọ bụ that na nwere any other source of income, Nigeria liquidate go that guy or any person involved in that business. This is why I wipe na ekwu make Nigeria no happen to you and I. If you leave na UBA, ndị fire service ebi ebe ahụ after ka ọkụ nụchagoro onye ọbụla anya ma ndị nọ conscious na that building ihe na-afụketa ebe a, no exit, no emergency exit, akụwabagodu grasses. Ị na-aghọta na? Now what am I trying to say here? Gị nwa bụ onye Igbo na-ege m ntị, ịma na Nigeria life mụ na gị na-aba adịrọ insured. I nwere motor insurance, I nwere land insurance, I nwere ya business insurance, a business adịrọ insured. Do you understand what I'm saying? The nwere health insurance. Now ọ bụrụ na something like this happen to you, where will you start from? Enwere ife a na-akpọ diversity of income, like in inwe multiple source of income. Onye bụ ife eji eme business, ị na-ebuild
na-invest, ị na-ebuild na-invest maka ada amala ama ife na Nigeria mana gị abụọ nọ anything can happen. Na jụọ onwe gị nwa na-ege m ntị, o nwere ike something like this emebere gị, mana kedu plan ị nwere ma o nwee ka ife mberede dị etu a si dakwasa gị? Kedu ebe ị ga-adabere wee start kwa ipush forward? You know, something like that. Especially a lot of us tie ofu aka ego were azụ afịa. Some if obodo a mụ na gị na-abụ nọ, if you are not careful na-apụrụ anụ onwe gị ọfụma, ifuru ego iji gị ị na-eche na iji ego ya anọkọtara edisi na-achụ ya achọ. Mụ nwa na-agba gị ife a lost to ife m dice build for 4 years. Just like that. Then onwezi onye ji 1 million ihe anyị eji nwụzili ya ụgwọ, ịkachitegoro obi si na ị ga-ejeli ya ụgwọ. O nwere ike ịlụzi ebe afọ ọ sị gị n'ime 1 million afọ na ọ ga-enye gị 100,000 and you will not do anything. O resi n'ịdị ready na gị na onye agidibeli ya. You understand me? Mana onye ọcha na ose ndị Igbo, onye China kịta na ijiri onye China ụgwọ the problem na business gị na Nigeria, you must pay him that money. Do you understand? So gị nwa na-eme business na be anyị, kedu plan gị? Kedu ya way out? Kedu ya plan B or even plan C? Otago. So learn how to ego na-agbagote chọọ ofu ihe ị ga-invest bụ ya na ya. Ọ bụgodo something dị physical, so digital companies ị ga-enwe ma share. Start investing your money maka onwere ego ọbụla eji n'aka bụ nke gị. Anything can happen, especially na Nigeria. Now, a lot of our people get nọ na Mandras ewepụtara pin n'ọkụ efu ịgba na Mandras. So kedu ife bụ ihe ahụ ị na-eche na especially Balogun, Mandras, ọkụ na-agba na Lagos steady, and the government is not doing anything to even help you and I to put stop to all this fire incident that is happening in Ireland every blessed year. Lekwa ya kịta na ka December na-abịa na mgbago na-abịa kịta ka ifikwa asaa n'anya, very very careful mara ka ị ga-ezi wee na-eseke ihe onwe gị ma ngwa afịa nke ị nwere enwe. Ọ bụ na ị nwere another place dị outside the market ị nwere ike ije na-adọba bụ ngwa abịa gị, fine. Ị na-aghọta? Ikenekwe m unu ka emesịa ndị o mere dibene. I'm once a victim and I had a back.